Tata buta. Amen. God is good. And all the time. Today the church celebrates the feast of exaltation of the cross. By the way, I hope you know the origin of this feast. You know, okada mefe mmekanye. Okwema. If obun okana eme onwelu root. You know, other just chance events. And then we roots. And on are the salvific. That is already rooted in salvation of humankind, which Jesus bear no work on me. Now, this feast is in Jerusalem, where manite. Very many years ago, through the mother of Constantine, but the first Christian Roman emperor. They always had pagan emperors because Rome then, before a pagan country from the times of Jesus Christ through maybe about 4th century when Constantine became the emperor. What happened? The Moambu Saint Helena, the pilgrimage to Jerusalem to identify the places the events of Christ happened. And then she made a pilgrimage now at Calvary where Jesus was crucified. Because nothing was told about it. And so they began the search. They found 3 crosses on Calvary. You know why? Why would you cross it? Marito, or where? Jesus and who? 2 thieves. One became the good thief. The other, carry forward. Mark we about thief because that was identity. So he came with a good thief because he begged Jesus to remember him in paradise, and Jesus granted that. Obulu good thief, makano malokesi zulu kweni gwenori. You know. So that is by the way. Now, a wherefore 3 crosses. How then would I identify the one that belonged to Jesus? So they start because they all resemble each other. There's others there, other people go. And they saw it. History has it that there was a farmer that whichever one that will belong to Jesus, God is really efficacious in miracles. And so they brought a man, the crippled from birth. Well, now what will happen is that they will place the man on each of the crosses. If it happens that the man be healed by any, that cross automatically should be in Jesus. And so they started. They placed the man on the first one, nothing happened. Second one, nothing happened. The third one, and then so many miracles followed afterwards. I wasn't ever Gabore Nkonye nke Jesu. That happened in the year 326. Then the son of Emperor Rome then, where would they go? Carlo Basilica, now that Calvary, and then another one, na Sepulchre, Ebeni Jesu. And so 2 basilicas were erected. Then on September 14, 335, the Basilica of Holy Sepulchre was dedicated. And on that day, Kebutelu, the cross of Christ, for public veneration. So many things happened, the miraculous. Ever since then, September 14, where was there? The day
eji elota that public veneration of the Holy Cross of our Lord Jesus Christ. Date up again. Whether more than a Sunday, more than a weekday, ade buye buye. Otu akosi bido. Now, before Christ died on the cross na Jewish world was symbol of humiliation, was symbol of torture, was symbol of violent death. Indeed, onye ọbụla desire with the cross, a na-afọ ya afa so mempo, onye melụ mpụ ka a na-akpọdo n'obe na be ndị Jew. Kpatara na Jesu na fa wele anọ mempo ka ọ bụ. I hope you know that. Egbe bụla ya ri nne, ewesị maka ifi ya ka akpọdo ya n'ebe ka ọ nwụọ ọnwụ ifele n'enu obe. But Jesus gave a new meaning to the cross by his death on a cross. Or to erase a cross from being an instrument of humiliation, torture, and death to an instrument of salvation. Or even zopota. You know, the Bible tells us in Jeremiah chapter 31, verse 13, the Bible says, I will turn their mourning into dancing. N'ifo ọbụla na-eme ọ na-eweta arịrị. Na Chineke ya eme gịnị? Ọ pụrụ ịtụgharị ya, ọ bụrụ ife zie nwa aṅụrị. That was what he did with the cross. Maka na cross, even now, asị na ọ nwoke ibe esi dịle mara sị n'obe. Ife a na-akpọ obe ọ ife aṅụrị. Kedu ife ọ na-abụ? Suffering. Ife ọ na-akpọ obe bụ suffering. Onwere ka esi ya eji wee, because even Jesus himself, o bulu obe afụfụ. Ọrụ obe afụ ka o bu. How many stations? 14 stations. And ultimately he died on the cross. But Jesus gave a new meaning to the cross. Even the church adopted it. That if you are beginning a prayer, any prayer you can do, Catholic, can you find Jebidia? Sign of the cross. Anna in your blessing. Can you get your blessing? Sign of the cross. On your cross, new meaning. Now, to understand it further, you look at the readings of today, especially the first reading and the gospel narrative. In fact, what happened in the first reading was explained in the gospel narrative of today. Now, first reading. Israel, they complain. No, they always complain. And your family not too much. If I see all of you also. And your family vanguard, not million cars, or now for us, I'm going to see your coffee also. Look at our Simba, Governor Egypt. That when they were there, I found a garlic, nearly onion, nearly or borrow, nearly each. They always complain. You're not going to say, you're not complain. Metaka say, you're not complain. Even when they do have complain. There are people who always do what? Complain. Always. They say things from the negative point. You know how to know them. Get 2 glasses. 2 glasses. Glass nab. You come banya halfway. Each one halfway. A complainant God said that the glass they half empty. A person of gratitude God said not the half full. You got even now. The same quantity. Fana abura. Nya iji cup nka banye mmanya half. Nka banye kwa the same wine half. Iwe bunye mmadụ na abụ. Onye na complain. Kedu for yasi na mmanya for the. Also no for the quantity ka ọgwụ half empty. Onye afọ na-eju, kedu for yekwu? Of a quantity ka oju half full. So it is not even about what happened, but about the recipient of the action. And that is what happens in life. Even the difference is the reception. OTC receive here, OTC now, but that's what makes the difference. So when you are not the half empty, or the
half empty, and onwe ya afam eju osu no dey half full o ya aṅụgide ya mmemme agbasa maka na ọ fụrụ ya na mmanya juru eju. That is life. So the people of Israel, they are wont to complaining. Na first reading, then Chineke will release the for agwọ. Agwọ na onye agwọ talụ kedu ife na-eme ya ọ nwụrụ. Febekwa again na agwọ tagbugo afa Chineke onye afọ ọma na onye ebere. Si Moses ngwa gbuo agwọ debe onye na-anya gịnị ya eme onye afọ. Now, the efficacy of that serpent that was hanging on a stake, or the serpent Melfaja survived, survive. It is not about the serpent, but Chineke nyelia meaning. Meloji were the efficacious. So it is not about the cross, but the meaning attached to it. Even a meife jiadikwanije, as I said, the book meaning ayin. I try to use this example, but no, you can relate with it. Ma icheke na Igbo. Ndị Fulani na-achị efi, right? Ọ bụ na eje na nnukwu ana. But a Fulani person, on anya, if I go grazing field, ebe fi aga megini, gata ifia. Mana inyi ereto, onye na the estate developers. Kedi for ya fueba of estate, and a plot to be a anabu nego egobelu nana. If you are chawapo. Mana the land bogene the same. Ofonye follow grazing field. Onye nkoso kedi follow. Ofu estate. Anana ba for diche. Ofu ana. Mano perception. Ndị Igbo sị na ife onye kpọrọ nkịtị ya ka gịnị na-eme. Ọ bụrụ na ife bialu mmadu mgbe obe bialu Jesu n'ife ọgụ nke ịbụa. Philippians 2, I think from verse 8 to verse 12. O ji aṅụrị n'ala ya rube isi luo n'ọnwụ ọnwụrụ elu because ifo ga-ezọpụta mmadu. Because of that, Chineke eme gịnị bunye ya enu wee nye ya afa kachasị afa na akpọ afa Jesu. What happens? Every knee shall bow. Because he saw it as a means of salvation and an instrument for elevation. Ọ bụrụ na ọ fụ that cross as afụfụ Chineke nyeli ya na-agbanyeghị na ọ bụ ọkpara Chineke ka ọ na n'iyi ọ bụla ife na n'iyi. Jesus gave a new meaning to the cross and is inviting all of us ka anyị nwere onwe anyị our various crosses, respective crosses, ka anyị nye a new meaning maka na anyị ji afụ ife ene anya ka ife ahụ nke ji wee so. As no to dozie akwa ya ka oge si begini di na enu ya. A story is told about even Melona World War II. So many things happened, but there was a story. As not two soldiers, a German and a Russian, they were fighting at opposite sides. Then it did happen that they came face to face in a trench. So the Russian soldier blew a pool to shoot at the German soldier. But the German Lion was at a disadvantaged position. What did he do? Immediately, he made the sign of the cross. The last shot. The Russian soldier called for a sign of the cross. You know, we are incidentally a Christian, a Catholic. Onye German na-eche ka ha gbe egbe. He opened his eyes with egwu. Aki a na-ejekwa na egbe nke ya nwa dị. Ọ na-anya fụ ka onye Russia na-emesi n'afa nna. Fanaba smile ya. Bi onwe fọma. Kedu ife zọlụfa? Kedu ife zọlụfa? Sign of the cross. You can Google up the story. It's there on the net.
Now, the cross, instrument of salvation. That is my point of emphasis. Jesus wee gwa anyị n'oziọma na dịka Moses sweni agwọ elu n'ime ọzara ka esi eme gịnị eweni nwa nke mmadụ enu na onye ọbụla ji okwe na-eghe anya kedu ibe na-eme onye a si na ọ na-enwe nzọpụta. The cross bụ instrument of salvation. Do I see my own cross as an instrument of salvation, a platform for salvation, a platform for elevation, a platform for God to take glory? I remember what happened. Now, okay, I think it was in John chapter 9. There was a man born blind. He was brought to Jesus. And Jesus was asked, this sickness, kerebosi, or this young man, melunjo, konnia, konnia, konafonia, konoweme. If Jesus are the very important, or say, now no one sinned, but this sickness is for God to take glory. No, okay, when you chukwu otito. Ndị afụ gị ya na isi ya nwa akpụrụ na gịnị mere? O nwebe nsogbu si. But for Jesus, kedu ife ọ bụ? For God to take glory. When Lazarus died, it was reported to Jesus. Indeed, he was called when he was still sick. And then when he died, the apostle na matter said, this sickness will for God to take glory. For him, it is always for God to do what? Take glory. Every one of us has his own cross. What name do you give it? When God created man, work is here before if we are told. Abatala no di iche. Batala Adam. Asana Chineke no na-eche ka ọ mara afa Adam ga-eme gịnị ga-aba nke ọbụla. And the Bible says, now whatever name Adam nyelu nke ọbụla nke afa bụrụ gịnị ọbụla afia. Perhaps if Adam had named lion, a domestic animal, lion, if Adam had branded goat, wild animal, yeah, story of creation. And Adam, bonye balu nke ọbụla afa. And Chineke say na whatever name obalia, if I have lafia. What name can you get our respective crosses, our challenges, our frustrations, our disappointments? What name can you get near? Today, o kana idutala anyị na cross Jesus, the instrument of salvation as read in the gospel of today. And obafu bobe builenu owenyo wanzopota nobe bubu ifarane buzife nzopota obe bubu ife prefect okase onye meriri n'osibuzi onye afu meriri na onye ana-elo site n'afụfụ bịara nsogbu bịara na ife abụghị ife na n'iyi ka Chineke si na na-enye afa nsi otito ka ayo chukwu na jamasị. Like was read last Sunday, he called everyone to follow him, carrying his cross, denying himself. There is no one person without a cross. Life is full of crosses, but he promised us in John 16:33 that courage, I have overcome the world. Even though in the world you will find persecution, but I have overcome the world. And therefore, he's inviting all of us to come to him with our respective crosses, that he will give meaning, a new meaning to those crosses. God bless you. Gwaka ekwuru na ọtọ kwupụta okwukwe anyị nwere na Chukwu. Ekwe m n'otu Chineke.
ya na otu onye nwa Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya mụ emeghị eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ife anyị bụ mmadụ na maka ihi nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ nwa anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esegbu na-etokoro ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara nke njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ, ndị ga-edu anyị n'ekpere welite onu ka anyị kọsara Chineke ọchịchọ nke obi anyị, nwe ọla ya na ọ ga-aza anyị ekpere. ka anyị tieze mkpa ndị ọzọ anyị bụ n'obi wee bịa Jamas. ka anyị ozi Ezinne Maria ka ọ bụla anyị ndị a bugara Chukwu site n'ikpe ekene Maria.
ịdị ngọzi n'etiti ikpuru niile. Ọ dị ọzọ ngọzi n'afọ Jesu. Maria dị ọsọ nke Chukwu. O Chukwu, onye pụrụ ime ife niile, n'obi nwa na ebere gị, biko nna chee ntị n'ụlọ arịrịọ anyị butere n'iru gị, ma mere anyị karịa ka anyị pụrụ yọọ gị n'aha Jizọs.
chebanụ ụmụnne m ka aja m na nke unu pụrụ ife ka asọ Chineke ji ike niile nara onye nwe anyị, ọ bụ aja nke ya kpochapụrụ mmehie ụwa niile n'ebe nchụaja nke obe. Biko were ya sachapụ mmehie anyị niile. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa, nke nwadoro mgbapụta nke mmadụ n'osisi nke obe, ka ebe n'ụwa ọnwụ si malite bụrụkwa ebe ndụ ga-esi kulite, ka onye meriri sokwurukwa onye meriri na site na Kristi dị nwe n'anyị. Onye igwe ndị ọma na ike niile nke eluigwe si na ya na-eto na-esepụrụ ebube eze gị, anyị na-arịọ ka anyị kwee ka anyị tinyekọ olu anyị na nke ha, were umeala na-eto gị na-ekwe. ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkpọta ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara, were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị, naranụ m nke ya, rienụ ya unu, n'ihi
si mee mgbe ha rụchara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ m nke ya ọnụ ya unu niile, nke ya bụ iko nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ya ebighị ebi, a ga-agba ya n'ihu unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ na emenu nke ya na cheta. Ka anyị kwupụta n'ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke nụ n'iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeanị arịọ ka m na-ata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya. Gozie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ niile ndị mere uche gị kepụ ọtụwa keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụwa niile. Yeah.
n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ ya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụlụ gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwara anya na njọ anyị ga-akaba lekwasị ya n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. atụrụ nke Chukwu, lụọ onye na-egbochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. O purest of creatures, sweet mother, sweet maid, the one spotless womb where in Jesus was laid. That night has come, the nurse mother, and we look out for the shining sweet star
thy shining, sweet star of the sea. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị Jesu Kristi, anyị enwetala agbamume site n'oriri nsọ nke anyị natara. Biko nụ anyị bụ ndị jiri osisi nke obe gbapụta na ndụ ji ume a na-arịọ ka idubata anyị n'otito nke mbilite n'ọnwụ gị, onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Todri Jesu, second collection. O mezuru m aka ya dị nsọ nna m, o mezuru m ya, obe n'igwe mezuru m aka ya dị nsọ ya, ya bụrụ ya n'ọlala.
metụrụ m aka ya dị nsọ, metụrụ m ya, n'igwe metụrụ m aka ya dị nsọ, ya mụrụ bịa lọlala, ọya mbụrụ bịa lọlala, emiri bịa lọlala, o metụrụ m aka ya dị nsọ nna m, o metụrụ m ya, n'igwe metụrụ m aka ya dị nsọ, ya mụrụ bịa lọlala, metụrụ m aka ya dị nsọ nna m, metụrụ m ya, n'igwe metụrụ m aka ya dị nsọ, ya mụrụ bịa lọlala, ya mụrụ bịa lọlala, mụrụ bịa lọlala. Parish announcements. As you know, the Bishop's annual Catholic appeal is still in progress. We will reach our goal as you fulfill your pledges. Please help us accomplish this together. Thank you for your generosity. Religious education classes begin next Sunday. Be sure to register as soon as possible. To register your child, you can do so at the rectory office, Monday through Friday, from 9 a.m. to 3:30 p.m. For new students, please bring a copy of your child's birth certificate and baptism certificates. Sacramental preparation classes. Our parish offers classes for youth and adults ages 16 and older who have not yet received the sacraments of baptism, First Communion, and the confirmation. For more information and to register, please contact the rectory. The youth group will begin their meetings next Sunday, September 21, in the rectory basement. We invite more young people to join and become part of this wonderful St. Fortunata group. We kindly ask parents to encourage their children to participate. Otodri Jesu. Tao, second Sunday of September. Ndị nna ga-abịa nara ngozi. Chineke nke igwe, ịzọpụtawo mgbe na-anọ m na nsogbu. Aga m enye gị ekele, Chimo, ekele ọma ka m ga-enye, otito ọma ka m ga-enye, ọ bụ n'ịsọ ka m ga-abụ, ịdị ngọzi na n'ịdị ukwuu, mara mmehie m Chineke, ka nketa oke n'ime gị. Ọkwa gị si n'ige bụrụ m ibu a, ọkwa gị si n'ige bụ ke m ọmale, anọ m n'iru gị, ka nketa oke n'ime gị. Ọkwa gị si n'ige bụrụ m ibu a, ọkwa gị si n'ige bụ ke m ọmale, anọ m n'iru gị, Chimo, ka nketa oke. Osebu anụla ahịhịa anyị, onye nwe anyị nọnyere unu. Chineke onye pụrụ ime ife niile, ekene ka anyị na-enye gị n'isi ụmụodibo gị ndị nna, ndị kpọrọ ka fa bụrụ nna n'ezinụlọ, na-ejekwa n'ozi dịka nna n'ime nzukọ ma n'obodo ma n'ọgbakọ dị iche nke fa nọ n'ime ya. Anyị na-ekene gị maka ọnwa nke Septemba inyere anyị ohere ka fa bịakwa narakwa ume fa ji eje ya bụ ozi nke itinyere fa n'aka. Anaghị gị na ka ịgbatịpụ aka gọzie fa n'otu n'otu, gọzie fa dịka ndị nọ na St. Fortunata,
gozie fa dịka ndị nna na ezinụlọ fa, gozie fa n'ebe ọbụla fa na-ejere gị ozi, ka ọ ga-abụ fakwudosi ike n'okwukwe fa na-afụ ịdị mma nke gị bụ Chineke na ndụ fa, ịdị mma nke gị n'isi ndị nwunye fa, ịdị mma gị n'isi ụmụ fa, ka ụmụ fa na-erubere fa isi, ka ndị nwunye fa na-afụ fa n'anya, ka ife ọbụla fa tinye aka na ya bụrụ ife ị ga-esite na ya na-ewetara ha ngọzi nke arụ na mkpụrụ obi n'ụwa. N'ikpeazụ, anyị ncha esoro gị ṅụrịa na alaeze gị site na Kristi Onyenwe anyị. Ya bụ ka Chukwu gọzie ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Ọra ya mama, Melasia no man, eze Dinas tuwara ya mama. Todri Jesu, taa general meeting anyị, so agbasa maasị a, anyị ga-agbada na basement quickly, ka anyị gaa mee meeting anyị ọsịsọ, onye ọbụla alakwa, gazie ike for the rest of the Sunday. Sisters Nnemeka and Sister Margaret Mary, shall you use one minute? Sister Nnemeka. Okay. Good. Okay. With heart full of joy and gratitude, nse ka mbịa kene unu biko n'ụzọ pụrụ iche for your assistance, your support, your help, your donation in cash and in kind na Golden Jubilee men at August 31st. Biko, amara m etu m ga-esi ekene unu mgbe ọbụla akpọrọ unu na-aza. Mgbe ọbụla akpọrọ unu na-aza, asị Chineke nyasikwa etu a na-aza unu oge ọbụla mkpọrọ Chineke ka ọ zaa unu. Oge ọbụla mkpọrọ Chineke ya zaa unu, maka unu zara onye ọzọ ọ ga-azara unu. In Jesus' mighty name. Amen. Biko daalụ rinne, ihe gara ofuma, and I thank you very much. So rukwanụ m kene sunshine, unu maka sunshine si ashine. So ebe ọbụla ọ na ị ga-ama na sunshine nọ ya. So sunshine, biko daalụ so for all your wonderful assistance. And ama m na nwere ụfọdụ na-enwetara akwụkwọ anwa, mana biko achọrọ m ịyọ that everybody bịara ụka taa were akwụkwọ a wee na. It's a spiritual book, it's a reference book. Onye ọbụla were akwụkwọ a wee na. Onye ọbụla iji na-akpa, it doesn't matter. Anything you have, no matter even if it's $1, just something to attach monetary to it, so that people agaghị etufu eche more, just any book. It's a spiritual book, and just ndị master verse na-eke ekita, onye ọbụla iji, give them whatever it is. I like everybody to go home with this reference book. It's a spiritual book. So I thank you very much for all your wonderful support, and God bless all of you and your family. In Jesus' mighty name. Amen. Thank you. Konaka. Saint Fortunata, Saint Fortunata, oh, ndị njem ọnụ, biko ana m atinye onu m na nke sista, na-ekenekwa unu maka na unu bụ ndị eji eje mba. So ekene ka anyị ji bịa here. Mụnwa ndị na-amahọ, mụnwa mere my doctorate last year. I graduated with doctoral degree. So thank you. Then this year, one year, come celebrate both my birthday, my doctorate, and 42 years in Jichi sister, and thanking God for everything. So because I'm obiangole kanjibia na ekene ndị niile nwere ike ịbịanwu maka na
from last week to this week, mmemme karịrị. So ndị niile nyere m aka plan ya ihe a, ọ gaa ka o si gaa, ana m ekene unu. So like sister said, ebukwa m akwụkwọ bịa maka na ihe m dee bụ my thesis. Ọ dị mkpa, ọ bụgodo na ịgụnwuru ya, ụmụ gị ga-agụ ya. Ọ ihe dị mkpa na onye ọbụla nwere ya in their families. Biko, like she said, onye ọbụla enwetara ya before, ihe ọbụla iji n'aka chi inye m, I appreciate it. So biko, thank you. Chukwu nwe gọzie unu ebe ọbụla o si pụta, nyakwuo unu ụgwọ mmaji kwuru mmaji n'aha Jizọs. Amen. Amen. Otodri Jesu. On when the birthday had this week. Yeah. Okay, step out again. Otodri Jesu. On Wednesday is Hannah worship with us. Anyone worshiping with us for the first time today? Okay, rise, please. Microphone, please. Okay, introduce yourselves. Okay, my name is Jacqueline Ekowa, and this is my husband, and this is my daughter. Nkabonya Tom, Reverend Sister Tom directly. She's my immediate senior sister. So we came all the way from Chicago to join her in the event. You guys are awesome. Thank you. Okay. Amen. Otodri Jesu. Ụlọ ụka gbaa chako taa. Ọ dịkwa n'ikọwụ maka ihe emume niile ndị a ga. Otodri Jesu. Biko agbasanụ biko nu ka anyị gaa nu quickly na basement ga mee meeting anyị. Some of us are still sleepy. I na-ekele ndị niile jisi ike after all those weekend activities. Ha jisi ike bịa ụka taa. Biko unu anyị laruo anyị niile agwa ndị na-abịa ha nụ na anyị mechakwara bịa ụka. So next time anyị chọọ ka ụka gbajuo no matter whatever other activities anyị nwere. Otodri Jesu. Thank you, Father. Thank you, the Mass servers.
Thanks everyone for coming today. Thank you, onye Dr. Nna. Thank you, altar service. This is Tadalono. Ndị kwaya unu ekweka ukwe unu kwelu na Natoli olotalụ mgbe anyị nọ seminary 21 years ago. Kwa ichie fada ọ nwere ukwe na-abụ ọ na-abụ a na-eje onwe ife a na-akpọ St. John's Council na Bigad mgbe a. St. John Council bụ mgbe eji decide ndị agha achụ na ndị ama na-achụ. So oge ahụ luo izu ụka afọ ọ bụ na ya na-ekwe it's not an easy road we are traveling. Kachasị bọsụretọ ya ka ụka anyị ekweli ya ekwesị anyị ekwekwa nke a ọ wee nye ife achọ maka na ife agba n'ụzọ erika. So but we thank God. Daalụ nụrụ nne. Thank you everyone. Ka anyị zaa ngozi ajamas. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie ma chekwaba unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-abanụ n'udo, misa gwụsịgo.